Urugono. And the blue from Monday, no Huma. When you make Roma, the Buddha yellow. See, I didn't go to Naganudo. You can you walk on that? Where can it is? Yes, I think I did. Yes, I Ugochitubelu. What from my oraifite? You got it. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye magijere m ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochitubelu ga-adị, Ugochitubelu temple ọ ya adị. Maka na eziokwu ọnwa chacha, ndị okenye ga anyị fọdụta mbaki, ndị ochie ga anyị fọdụta mbaki. Fọdụ sikala aka ụgọdị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, mepekwa chọọchị fara, okpuru ụka adakwa. Ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na-anọ n'isi ya. Oge awa nke eziokwu bụ oge anyị ji awa eziokwu niile abụ. Maka ndị ọ bụ taata bụ izizi ha na-esonyere m, afọ m bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, rụkwazie ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata, isiokwu anyị ji bịa bụ ihe niile ị kwesịrị ịgba gbasara nlọ and ihe ị ga-eme ma ọ bụrụ na ọ nwere ya loved ones na-abịakwute gị na nlọ na-ayọ gị for food, ma ọ bụ na ọ nwere onye nke gị bịakwutere gị na nlọ tasịa arụ, ịghọtara ya, na-ayọ gị for food ma ọ bụ enyemaka. Ihe ndị a bụ ihe ị kwesịrị ịma. Ọ bụrụ na ị pay attention, believe in me, you will learn something that will help your life and you will thank me later. Mana before anyị gaa n'iru, gee ntị maka nke ọkwa dị mkpa. Aja anyị na-achụ n'igwe nke ọnwa Disemba agabago n'iru. Ị ka nwere ike isonye na aja maka na aja na-ala site ofu ọnwa nke ọnwa Disemba. Anyị ga-achịkọtakwa ya na Disemba 31st. Sọsọ ndị sonyere na aja ga-enweta ihe onyonyo ya bụ nchịkọta ya. Ụbọchị Tọzdee, ndị sonyekwa na nke Disemba ga-enwetakwa mmalite ya ihe onyonyo. Echefukwana na ya anaghị esho ihe ọrụ na social media ma ọ testimony. Ọ bụrụ ihe anyị dị maka ya bịa, mana I can tell you na ike dị na aja a na-achụ n'igwe. Aja mbunye na aja ịpụta ihe, aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu. Yes, ị nwere ike isonye n'ebe ọ bụla ị nọ n'elu ụwa dum. Distance is not a barrier n'ọrụ mmụọ anyị na-arụ maọbụ n'afọ anyị na-agba. Ịchọ isonye na aja, ihe ị ga-eme forward ya 3 prayer request. You make donation token to the account number. I will prayer request dewe n'ọtọ na-achụ aja na-aga ụfọdụ ekwubi okwu n'isi gị ụbọchị ọbụla ganye n'ọnwa agwụ.
ejego rib n'ụtụtụ a je chụọ aja gọọ ọfọ kwubie okwu n'isi ndị sonye na aja nke ọnwa Disemba. So iche isonyere anyị ma ọ bụrụ nwere ihe chọrọ ịjụta, send alụ meseji na WhatsApp 0813 8243 871. I repeat 0813 8243 871. Nke ọzọ m chọrọ ịkọwalụ gị bụ, ọ bụrụ na ị laikiri nkụzi ya anọ n'ụtụtụ a, ị chọrọ ịnụ ya ọzọ ma ọ bụ isi arịa ndị mmadụ, especially ebe ị na-watch from Eziokwu TV, jee na Ugochitubelu Oraifite, Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite. Ije ebe anyị ga-afụ over 1000 lectures. Ihe ọbụla ị na-achọkwa na nkụzi ọbụla n'ọdịnala anyị akụzi gị. Then ọ bụkwa ndị na-watch anyị site n'Eziokwu TV, onwe Nollywood movie ọbụla ị watchịrị, jee na our channels na YouTube Ugochitubelu movie production ya watch ya. Ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood movies ị watch kwazie. Anyị na-achọkwazi launch another channel ebe ị nwere ike watch our YouTube channels and movies. Then mana anyị ka ya omee update na nke ahụ. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji maka ya wee bịa. Ka ị na-anụ nkụzi a, na-emetụ aka na share button, na-agwa ndị mmadụ gbasara Eziokwu TV. Ka ị na-agbasa ozi a, ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị. Ise. Then ka anyị bịa na nkụzi ọma eto ogologo, mana ị pay attention, you will learn something. Ka anyị bidogoro na ka anyị digress a little, bidogoro ihe gbasara nlọ, ka ị mara ihe bụ nlọ. Ịmara ihe bụ nlọ, etu ị ga-esi wee nwee ike na-enweta the right vibrations site na nlọ. Ma ọ bụgoro na nlọ gị bụ ndị nlọ ya adị clear, ma ọ bụ na nlọ gị na-adị highly distorted, ihe ị ga-eme. Yes. Nke mbụ, gịnị bụ nlọ? Nlọ bụ when the spiritual man, the spirit man, that is the spiritual you, begins to wander in the unknown world. You know, in the world, the land of the spirits. Oh, no, yes. Makana, that message you are receiving at that particular point is not what message you are receiving carnally when you are fully awake. Let me explain. In human being, we have frontal brain and back brain. Yes. The frontal brain is the intellectual brain. Yes. Ever can now store the knowledge. But the spiritual brain is the brain that receives the spiritual stuff and they connect it, pass it to the frontal brain for earthly interpretation. And once there is disconnection between the back brain and the spiritual brain, there is danger. You hope that when a man and what a message from the other divine. Yes. So all the code in now too much over cultivation of the frontal brain, neglecting the spiritual you, the spiritual brain. Now, we have when somebody goes to sleep, echefuna, now your spiritual you, when radiation, the spirit in our radiate, then their body, the earthly clock, will radiation on our radiate. The two radiation will form family. Either by accident, by sickness, by age. Upon that radiation, a man and the spirit will detach, will be free, either to go to the world of the spirit, permanently or temporarily. Manakaya concentrate here, na ihe na-eme when you are asleep. When you are asleep, you have that spirit may detach for a while, temporarily. All the touch here, over the ability, he explore other realms. On do heavens. Can we heavens? I have a day just see the Chineke and Kia, any Gwencato. Those who name were many heavens. On a way back and the Jetta. Can that check a while ago? He gained him or something. Now, Obama, you are supposed to be doing a wonder in the unknown zone. Because na elagola in language computer, I want to make computer. I want to know we have about hibernating. On a koge, the computer is not fully on, but it's on. So when you are asleep,
use like you hibernated. Okay, ahụ mmadụ ji ezu ike wee refreshing up in order to reboot. Now, when you gotta sleep, the brain, your body organs are not working optimally. Yes. All more days. Now, by how they lose all of my if one of the radiation now about you. Therefore, all the touch get a little bit from the firmness with the spiritual you. Now, if you say that their spirit will be freer to wander. Then the ability for you to receive singing now from that wandering, their spirit now wander in the spiritual world depend on the connecting power. That is the connection between you, yes, your spirit, your back brain, the back brain, and the connection with their spiritual you. Actually, I can use all the simplest terms for you to understand this because this is highly spiritual teaching. Now, I would say na obido na visit so many places. Oh, I can find them man about astral travel. And when you keep there so many names, but they are spiritual journey or whatever. And so many names in where you keep there. Then I better told them what they receive messages. And when they receive messages, in many forms. And when they receive when you keep astral travel. When they were receive through trance, more dreams, more through clairvoyance, clairaudience, and the intuition. And there are so many ways in managing receive information. Yes. So, whatever means you will receive that information. Man, that message be to you. That na so machete. That is, this person looks so unkept, or maybe looks so hungry, or the person may approach saying I go na there. Ihe ọpụtara bụ na-enwere serious attention needed from you. And sorry. And then when the reason why the person choose to meet you. Yes. Magadiya dị na mmụọ aka nri kwa aka ekpe akwa aka nri. Enwere reason either that the person has some spiritual connection with you. Yes. Ma ọ bụ na onye na-etu anwa nwere special love n'ebe ị nọ. Ma ọ bụ na o nwere ihe kpatalụ eji wee dutie ka ọ bịa to you for a purpose. Mgbe ị lọtara ụdị ihe na-etu a na nlọ ịgba na nkịtị. Mgbe ị lọtara ihe na-etu a na nlọ ịgba na nkịtị. Ma ọ bụ mgbe ị fụrụ onye nke gị na nlọ ọ dị too slim etu ọ dị bro when that particular person was on earth. Ogo say na something is wrong. So mgbe ụfọdụ ọ bụrụ na anyị fụ nlọ ma ọ bụ na-egosiri anyị ihe na mmụọ ka anyị kwụsị pay less attention to it. Nke bụ eziokwu bụ na ezigbo nlọ ọbụla ị lọrọ iteta that nlọ dị so clear to you. All the very possible na nlọ ha bụ ihe ngosi ka egosi n'ọfishal. Adị m ekwu maka ndị na-alọgheri nlọ. O nwere ndị nlọ nke ha bụ nlọgheri. This particular part they concluded or jump one or at the end of the day everything will be twisted or they confused. Or one message for them they do. Ma ọ bụ ndị si na-asị na ọ na-abụ ha lụsịa nlọ ha pụta n'ụtụtụ ha echefu. Mana ịbụ onye kwesịrị ka ị na-elota nlọ maka na esigo na nlọ save so many people. Ezigokwa na nlọ wee bunye ọtụtụ ndị mmadụ enu gwa ha one or two ha ga-eme ka udo obi dị. So ọ bụrụ na nlọ ga-ada adị clear na nlọ gị na-esi na nkwụ wee fere n'ụkwa adọ na lack coordination. At the end of the day, the real message actually passing get through nlọ you lose way.
maka ihi na dị nnọọ dị jagarajaga and onwere ka a ga-esi wee ịkọgodoro ya mmadụ, onwere ka onye a ga-esi wee nweta comprehensive meaning of that law. O nwere ihe ị ga-eme. I will advise you ma ọ bụ na ụdị ihe dị etu a na-eme gị. Ihe ọ pụtara bụ na ị nwere negative vibrations, and all that negative vibration they distort your dreams. Yes. So he will go to one. We don't go to spiritual cleansing within you. We do spiritual cleansing within you. Career with spiritual cleansing. You must have a time. Ija chikota mwogi. Ka mwogi gareda abasa abasa. Ka mwogi gareda abasa abasa. Maka mgbe nlọ gị na-agbasa agbasa, ọ gosiri na ịdịrọ coordinated na mmụọ. So ihe ị ga-eme one, ihe mbụ ihe bụ ụzọ megoro ịda coordinate mmụọ gị, nwee time for spiritual meditation, reflections, and silent moment. Oge gị na ụmụ mmụọ gị ji achịkọta onwe unu. If possible, ọ bụrụ ihe ada emewie few minutes before going to bed, it will be of great help to you. Yes. Now when time is reflect, think about God, think about life. What will you do in order to make this world a better place, in order to bring joy to human spirits here on earth, in order to be of great help to mankind? Always think of these noble acts. Always think of these joyful activities. It will help you to reshape and remold your spiritual arena and to reawaken the good spiritual you. Ka bụ ihe na-agaghị eme ka one. Ọ ga-enyere gị aka detach gị from other hustling and bustling that is here on earth. Ka ofu. Nke abụọ, make it point of duty at least once in a week to cleanse your house, your room. And with so many things you will cleanse your room. Because mgbe ụfọdụ dirty environment normally help to attract those negative vibrations. Yes, this role was saying that cleanliness is next to godliness. Dirty environment attracts dirty vibrations. Yes, because our life is all about what give and take. In computer, we call it garbage in, garbage out. Whatever you give to creation is what you receive. Come on, that. Upon your environment, nature, your environment become refuge dump. Because of that dump refugees in front of your house. It's just a matter of time. Your friends and well-wishers will help you to dump more. Man, don't worry how your environment, how clean your environment is. Even the matter of water, a sachet of pure water. Obiama Equia will drop that sachet of pure water. Obiama Equia. Never that Obiama Equia, never want it too clean. Come on, my young, I want to say pure water. Which they have pure water, Naka. Tino Rute, the environment, they were familiar to death. So, get a Kumakia. He got one ball. Fully equal environment in it. Then he gave me. I only when I lost and log did distorted. But then I love a John Locassi. And when so many things when they kick us here. So he gave me I don't like he gave me we know. I won't again what I want in a village. Again what I will outward village. I won't again what I will outward village. Better. Man, I won't what I would outward village.
Abugoro no nchuanwu. Yes, nchuanwu. Yes, St. Leaf. Ki gotawu n'afia. I go to one bunch of St. Leaf. It's okay. Abugwa no ogilisi. Kata a steam of it. When you hear like 5 leaves. Yeah. Here game open up your windows and your door widely open. Obi open na aha chukwu keke pụrụ ime ihe niile. Na-eji ogilisi a ma ọ bụ St. Leaf a were na I cleanse na-achụpụ any negative vibrations in this room. I'm only in multiple rooms. Do it in all of them. I'm only in a parlor, maybe a bungalow. Do it in all the rooms, including parlor. Name me one after the other. Ebia Iwelo, that's our Ogilisi or St. Leaf. It's an EGA coach up with all negative vibrations. Echefukara okwu ekwurekwu obi afra ihe ọ bụla ị na-ekwu ihe mmụọ na ime esigo window gị na door widely open were na-ekocha asị gị na-ekocha cobweb na taa ihe ọ bụla wụ negativity na-esi n'ọnya ka ị na-azapụta ihe emewe line by line up that is towards the ceiling imegide na-eme ewe na-eme ka ị na-azapụ ya towards the door. Echefuna ya door is widely open ịzapụcha ya n'ilo over the same thing. What to Akana as if you are sweeping your room line by line. I'm going to bed in my watcher, then I beg you may in the air. He ain't a mere wall more. You can all those simple. No, he have spiritual cleansing. He have we all gabo, your spiritualist by me, I beg you. Or charge you look well. Around many get free. The only sweep, is not as if they answer. Na-alụ ọrụ mmụọ dịka mmekasị ka a na-emekasị. Yes. Imegide emesịa ya. Then chọọ ihe dịka nnu. Yes, were spoon. That is a tablespoon chip. Yes. Iwe kuru nnu. Si na site ike dị na nnu a ị na-purify this room. May now they na 4 corners to say na 4 corners of your room. So alligator pepper 6, that is 4 seeds. You will see an honor, you will put your you will see an each corner. That is up than your room game with 16 seeds. They are the 4 that each corner. Oga, you may hear and go to the mayor of ma. Repeat every Saturday, every week, once in a week. Repeat every 7 days. You got phone, even that cobweb when they could be out. Ị ga-afụ na data ajọ ọrụ anyị na-arụ dapụsị. Ọ bụrụ na enweta wụrụ St. Leaf ma ọ bụ na mebiri nọ na city si nweta wụrụ St. Leaf nweta wụrụ nchuanwụ go and buy new broom wụrụ ọsọ dị jụchaa ya use broom. Ghọtara ya ime ihe ọfụma ihe afụ na nlọ gị ga-ebido deba clean na-eme every week ime once ị ga-afụ na those negative vibration na-distort ya adịsị restore. Again, key name and cat. Can create a time for your spiritual meditation because you need to awaken your spiritual you that is rumbling. Now, here we go. Then, key when we get in what the right and law. I won't in what the right and law. More when you navigate doctor and law. We're singing I go on here. He get me. Feed the chick. Oh no, your father. When they tell that thing, it is very possible for you to be feeding your late father. Yes. In case you could give us never lack. The more in a new more, the more honey. The more in a new more. Magana, that's your late father and will get. Obono na more no. Now. Ọ bụrụ onye na-elota na-efide ụmụ mmụọ ma ọ bụ nna ya ha ma ọ bụ ndị iche ma ancestors onye na-efide. So when eventually he
or she joined the great beyond. Olu ebe anwa maka ihe na ọ bụrụ onye na-enyebu enye, maka ihe na ọ bụrụ onye na-ewetabu ka erie. Olu ebe anwa ọ ga-find it very difficult because ndị ọzọ ama enye ya. Yes, ọ bụkwa na ọ bụrụ na ọ ma uru inye departed souls mgbe ọ nọ ndụ, ọ na-enye olukwa na mmụọ osokwa na-eketakwa nke ndị ọzọ na-eweta, mana ọ dịka ọ mara anya ọ dị emekwe. So o ruo na mmụọ mara ọ nọrọ onwe ya, nobody is remembering him or her because onye abatara na ọ bụrụ na side be anyị o nwere ihe a na-akpọ mmadụ ịbọrọ nna ya efi. Nwere ike nna gị kpachago nna gị mana emechaa mgbe ọ bụla aka ji sie gị ike ilibere nna gị efi. Nna gị agha na mmụọ ọnọdụ ka ugbo ka ị na-etubi ya maka na ihe mere nna ndị ọzọ. So ọ bụrụ na nna gị anwa nọ na mmụọ mana enwere onye na offer some certain things na ncheta nke ya, mara na ọ ga na-anọ ka nwa obodo na mmụọ. And ya ji wee bịagosi onwe gị fidie na agụụ na aka ya bụ ka ime ihe ị kwesịrị ime ka anya nwa na onwe ya wee nwee ike sokwadite elele na ya bụ saraka ahụ emere n'afịa. Etu a ka ọ dịkwa minus ya late father, some of ya relative nwa makwa ma ndị ịma ma ndị ịmara nwekwara ike ọbịa ọkọwara onwe ya na ya bụ nna mụtara nna gị ma ọ na ya bụ nna mụtara nne gị ma ọ na ya bụ nne nna gị na agụụ na-agụ ya gị fidie ya. Ọ gwaghị etu a ihe omenuru abụrụ ihe ị ga-eje wee jee gbagharị bakịrị ihe omenu. Ihe simple means wee mara etu isi efidichi onye ụwa isi ede afidie ya. And nke bụ eziokwu bụ na ifidie ya ọ bịa ihe ọhụrụ ihe dị etu a ime ya, believe me, ị ga-erite uru dị ya. Ị ga-erite uru dị ya. Onwegwe ọtụtụ ndị mmadụ bịa na family ọ dịfe etu a. Esta m oge my late father passed on, ọ na-abịa na-egosi na agụụ na-abịa, but since mgbabatara ya ụlọ anya na-echukwu ya ọ dị emezi ụdị demand ya nwa. Instead onwe mgbe ihe ji wee need assistant ya yọọ ya ihe ọ na-eme ya. So ihe na-achịkọwa bụ mgbe ọbụla ị lọtara onye nke gị na nlọ na mmụọ na agụụ na-abịa, ihe ị ga-eme bụ ọ bụrụ na ị maka esi echukwachi onye ụwa si etu achukwu adachi ya leti bụ aja na saraka. Nke bụ eziokwu na ịma amata uru saraka ihe ndị anyị na-eme, ịma amata uru saraka ihe ndị anyị na-eme because some of them nọ na the spiritual realm n'idiri ka elutafa ka achụ aja na afafa. Ọ na-enyere ha aka nnukwu, and mgbe ọbụla ha dị happy with you ọ ga na-efevọ gị. So nke mbụgoro kịta anyị ghọtagoro so many things gbasara nlọ, ịghọtara many things about nlọ. Mgbe etu a ka ị ga-esikwa na-eme etu a ka ọ dịkwu minus nọ onye nke gị. O nwere ike ọ bụrụkwa na izana like ọ maghị abịakwuteghasị onye ichie na-ayọ gị one thing or the other, i stay in the same thing, ma ọ na-ayọ gị ka ije eme ihe dị etu a ma ọ bụ ije eme ihe dị etu a. Ịma na-edife eji wee bịa wetara nwute osiri etu a ihe ị na-agaghị ime. So kedu ihe na-ekwu n'ikpeazụ, emechiwego m. Ihe m na-achịkọwara gị bụ mgbe ọbụla ị lọrọ nlọ ga-ebido dịba clear ma ọ bụrụ na ibido na-eme this meditation na-agwa gị and ka ị na-ekele nsị ya room very often. Ọ bụrụ na ị na-eme ihe ndị a, ị ga-afụ na negative vibration will begin to vanish. The positive vibrations will begin to take possession of your environment, and by then you will be receiving positive vibrations and instructions. So kedu ihe na-ekwu na nchịkọta? Ihe na-ekwu na nchịkọta bụ na nlọ ma ọ bụ any other form of getting message, agwara gị na
enwere so many ways ndị mmadụ si receive message. Agwago na onwe ndị na-receive intuitively, na-enwe clairvoyance, clairvoyance, na-enwere ndị bụ their own is through trance. Nwee ndị nwere nkefa through dreams. So whichever way isi enweta ya message, mana ịnụ ya loudly, feed me, I'm feeling hungry, or give pay at, or give chukwa ya, whatever language onye nwa use, or language kwesịrị ịghọta. Ọ bụrụ na ime ya kama ọ bụrụ na o doro ya anyị ime ya, put a request, si ya niile emeri ihe dị etu a, and in anticipation of so thing, it works like magic. O mere na be m, and we mmadụ na ike. So mgbe ọ bụla ị lọtara, ma ọ bụrụ na ị lọtara onye anwa na nlọ, ọ bịakwute gị mee approach na ya bụ ya spiritual guide, ma ọ bụ na ya bụ chi onye ụwa gị, ma ọ bụ na ya bụ any of your relative, agbara nkịtị, mee the defu, maka na ọ bara isi, ọ bara agụba. Ọ bụrụ na ime ya, ị ga-erite uru ya, ọ ga-abara gị, ọ ga-abakaziri that spirit of your departed ones, ya make that request. And ọ bụrụ na ya bịa mgbanwere ihe etu a, ihe ọpụta that you are favored. O nwere ihe kpata mmụọ ji wee hapụ ndị ọdịda gwa gị, maka na mmụọ fụrụ gị n'anya. Na nkwụsị ebe inwe ajụjụ na nkụzi a anyị kọwara ihe gbasara nlọ ya na ihe ị kwesịrị ịma gbasara ya departed ones, ndị nke nwere ike ịbịakwutere na nlọ na-anaghị nri. Kedu ihe ị ga-eme? Yes, kedu ihe ị ga-eme? So mgbe ọ bụla ị na-achụ àjà na-erota ya departed ones, ọ ga-abara gị uru. Ka anyị kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, ma ọ bụ na ịchọ ka agbaala gị afa mmiri ewu, send them message na WhatsApp. Ọ bụrụ na ị send them message, I will respond. Ọ bụrụ na ịkpa ha akpa, ọ bụrụ na ndị busy, my PA will pick it. 0813-8243-871. I repeat, 0813-8243-871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, agụọ m ọfọ kwubie okwu n'isi ndị Friends of the Temple, ya na isi ndị Children of the Temple, ya na kwasịrị isi ndị niile sonyere anyị na-aja ọnwa na Disemba. A sị na akakaka ya mụ na chichija ya mụ. A sị m nwaanyị ọbụla fụrụ unu lụta nwa ya nwụrụ anwụ, sị ka ihe mere nwa ya mee unu. A sị m na nwaanyị a n'ọzọ, na nwa ya ọzọ ya nwụ. A sị m onye sị ka o jere na aja ije, o jere onye jeru na osi ọnwụ na ọya ejere ya nwụọ. A sị na akakaka ya mụ na chichija ya mụ. A sị m osi fụrụ unu na-atụ ufere, a sị m ufere amapụsiri ya kama ya pụọ elu. A sị m na unu ga-ejere obodo, unu ga-adakwaziri obodo. A sị m ihe unu ga-eri bịa ihe eri unu abịakwana. A sị na ụbọchị ihe na-aga okporo ụzọ, ụkwụ ahụ apụ na ama, ọ bụgoro ụlọ ama na unu ga-akpacha, unu ejecha na, maka na ọgwụkwọ na-akpacha na ajọ ọfịa ma na-abụ onye nwe ya. A sị m na onye sị na unu ga-adị mma, onye a ga-adị mma, mana onye sị na unu ama adị mma, na onye ahụ ama nnata mma tere ụwa agwụ. A sị m ihe ọma nne ya dara unu na ọdịnala ya pụrụ ụlọ ome, ụwa wee were anya ha wee fụ. A sịrị m na ụlọ ama afụnata njedebe arụ a. A sị m na ụlọ ga-afụ njedebe arụ a, na arụ a ama afụ njedebe ụlọ. Ife ọma ya emere ụlọ. Ihe ọbụla ụlọ na-arụ wee na-alụta ego, na-akpata ihe ụlọ na-eri na ihe ezinụlọ na-eri. Na ihe ụlọ ga-arụ wee na-akpata ego ụlọ ji enyere ndị mmadụ aka, na ọma afụnata ụlọ. Ndị nọ na ana mmadụ, na ụlọ ga-enweta ihe ọma dị na mba welata n'ụlọ, na-akụ n'ụlọ ekwu onye kpara ya. A sị m na onye ọbụla si ka o jere ụlọ ihe ọjọọ, na aka nsi ha ga-aba ha n'ọnụ. Onye si hụrụ ji wee dịrị na ụlọ ga-adịgbu onye a na ndụ. Onye si hụrụ ji wee nọrọ n'oge anọgbu onye a na ndụ, maka na ejiri ọnwa adịba eme mgbọrọ. A sị m na ilo na-asị na-egwu ana ụlọ nwere mgbochi. A sịrị m ifuma meela ụlọ. A sị m onye isi unu na-awa aja na nke chụọ n'afọ Chukwu Okike nke pụrụ ime ihe niile. A sị nka tata bụ ụbọchị Eke, ka ndị njeru nke Chukwu na-eri oke n'ụbọchị Eke pụtara unu ihe ọma. A sịrị m onye ọbụla sịrị
ka o mee ụlọ na ọkarịrị ụlọ. Mmụọ niile na-eri oke n'ụbọchị taa mebe onye anwa ma ọ bụ ndị anwa na ọkarịrị ha. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike nyesi n'aka ya bịa. Ya gazie ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Daalụnụ ndị enyi m. Ọ bụrụ na o nwere ihe dị mkpa iji chọọ isendịrị m meseji na my private WhatsApp message, it should be only message. You can as well send it to my private WhatsApp number 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672. Daalụnụ. Echefukwana